ndị be a na-emecha n'ife niile agbajiela mechacha n'ife niile agbajiela ya bụ ma amama n'ụlọ Ibra Mosiji aka doji aka ndara Ibra too much man. How? ndị be anyị na-anya ife na-agaji ya na ọgajichara ị na-anya ife na ife dị na-aga di ba na agajiana everywhere. My lord, this is your guy. This is your guy. One law. One law. No, don't video me. Di ba na? No, tapos siya dia. Ndong. Ito din agad sana. Yo, tanggo mo. Siapa aja? Partai Komunis. Diego. Ya di ba di pa niya ganito. Di ba dito din na ganito. No worship in an abo. Ni palo mo go. E ba di ko ni na ho na ya. Ni ko ni na ga na nya ta. Deka onu deka ko bi anya ne gene ka ipo kopra odo Ane shizu ani ore bia jiana ore ani ore je mezu mi ya bu na greta gba ko ni botiri ba bosse una shia gbatia
Chosen One Network.